Nke a bụ Uju akụkọ na Rose 101.9 FM Aba ime ka ọnụ ọchị waa gị. Igbo ya mara unu mma oge Uju akụkọ akụrụla ọnụ na ezinụlọ Rose 101.9 FM Aba ime ka ọnụ ọchị waa gị. Taa bụ abalị 31 n'ime ọnwa asaa n'afọ 2023 ma bụrụkwa ahịaike. Chetakwa na ọ bụ agbacha ọsọ agụọ maịlị. Isiokwu ndị ji n'ehihie a na-eme ka anyị mata na otu ECOWAS enyela ndị ji onyeisi ala mba Niger iwu ka ha hapụ ya ngwa. Ọchịchị etiti enyela iwu ka akwụsị izuru ihe ndị ejiri rụọ akwa ngafe Niger nke abụọ. Otu dịkọtara ndị ọrụ adịla njikere ime mfanye aka n'ụkwụ na Wednesday. Kerezie n'akụkọ ndị a n'uju ya, ọka akọ nke taa bụ Chidimma Nmeregini. Ndewokwanụ. Ozi mbụ na mba ji n'aka na-eme ka ya mata na otu ECOWAS ataala ọkwa ma jara uwe eze n'ihe gbasara njichi ejichiri onyeisi ala mba Niger Republic. Ha na-enye iwu ngwa ka atọhapụ nwa amadi ya bụ Mohamed Bazoum. Ọ bụghị naanị nke ahụ, otu a gara n'ihu ịchọ ka eweghachi ụkpụrụ iwu ala ahụ. Ihe ndị a bụ ụfọdụ mkpebi otu a mere dịka ha na onyeisi oche otu ha bụ onyeisi ala anyị nwere bụ Bola Ahmed Tinubu nwere ọgbakọ n'obodo Abuja megide ndị omemma omenju a nwụchiri nwa amadi a. Mkpebi ahụ abụrụ na ọ bụrụ ha ala na ndị a ajụ ime ihe otu ECOWAS siri kwuo, otu ECOWAS ga-eme ihe ọbụla nọ n'ikikere ha ịhụ na eweghachitere ụkpụrụ iwu nke mba Niger. Ndị ECOWAS dọrọ aka na ntị maka okwu a ha chọrọ ịtụpụ n'ihi na nke a ga-abụ ihe ha ga-eme n'ike. N'ozi dịka ibe ya, ndị a bụ ndị ọrụ agha mba Niger nwụchiri onyeisi ala ha ewepụtala otu onye n'ime ha ma mee ya onyeisi ala mba ahụ. Onye ọhụrụ ahọpụtara gara n'ihu ikwu na ọ ga-aka mma ka ndị ọrụ agha si mba ndị ọzọ n'ọrụ onwe ha. Ọ dọrọ aka na ntị maka nke ahụ. Onye bụ onye isi Presidential Guard kemgbe afọ 2011 na mba ahụ pụtara n'igwe onyonyo ma kọpụta onwe ya dịka onye isi ala mba ahụ bụ Tichani. O werela ọchịchị ugbu a na mba Niger Republic. Ozi mekwara ka anyị mata na Bazoum ka nọkwa n'ọnọdụ ahụike dị mma nke pụtara na onwebeghị ihe ọbụla mere ya nọ. Banyere otu NLC, otu Nigeria Labour Congress bụ NLC na ha mkpirisi ekwuola na ha dị njikere ime mfanye aka n'ụkwụ na Wednesday. Ha azọpụla njem ngwa ịhụ na ndị kansụl steeti nakwa otu mmepe obodo adịla njikere ime mfanye aka n'ụkwụ ahụ. Ọgbakọ a ekwesịrị inwe taa n'etiti otu NLC nakwa gọọmenti ala anyị agaghị enwe isi taa n'ihi na otu jikọtara ndị ọrụ na-efe isi kpakakpaka na gọọmenti anaghị egosi ịnụ ọkụ n'obi ọbụla ihe metụtara ọchịchị obi ha. Ozi Rose FM natara bụ n'otu NLC na-arịọ ọhaneze ka ha soro ha nzọpụ njem a n'ebe a kpọrọ Unity Fountain n'olu bekee nọ n'obodo Abuja na Wednesday bụ abalị 2 n'ime ọnwa asatọ n'afọ 2023 ma ọ bụrụ na ọ kụzu ha n'elekere 7 nke ụtụtụ ka ha wuchie ebe ahụ ka nzọpụ ya bụ njem. Ọ ga-abụkwa ihe gbasara otu NLC a na-eme ka amata na onye ọkaikpe ala anyị na-ahụ maka ihe ruru mmadụ n'ibe ya bụ Femi Falana arapụtala ire ma kwuo na nkwado a otu Nigeria Labour Congress na-eme atụmatụ ịzọpụ njem onweghị mgbe ọbụla o megidere ụkpụrụ iwu ala anyị dịka ọchịchị etiti siri na-ekwu ya na ọ bụghị otu ahụ. N'akwụkwọ ozi ya nyere onye Ministry of Justice, Falana kwuru na onweghị ụlọikpe ọbụla nyere ma ọ bụ kwụsị ndị ọrụ ala anyị ime ngagharị udo. Nwa amadi a gbakwunyere na o nwebeghị mgbe ghapụrụ ngagharị udo na iwu ala anyị. O kwuru na otu a nwere ikikere igosipụta otu obi dị ha nyere ọhaneze ma ọ bụrụ ha lawo na ha akpaghị agwa ọbụla ga-emegide iwu na-achịkwa ala anyị. Aka bụkwa n'ihe gbasara ndị ọrụ n'ụbọchị nke 4 mfanye aka n'ụkwụ nke otu jikọtara ndị ọrụ ahụike n'ala anyị, otu a maara dịka Nigerian Association of Resident Doctors NARD n'aha mkpirisi ka na-esi ọnwụ ma na-akpọ ikwe nkụ
na dịka ọchịchị etiti emebeghị ihe bụ ọchịchị obi ha. Onyeisi otu NAD bụ Dr. Emeka Ọjị kwuru na mfanye aka n'ụkwụ nke otu ha ga-aga n'ihu. O kwuru nke a n'izuụka gara aga mgbe ha nwere ọgbakọ n'obodo Lagos. O kwuru ya hoo ha na mfanye aka n'ụkwụ a ga-aga n'ihu ruo mgbe ọbụla ọchịchị ala anyị ga-ekwu ma mee ihe dabara adaba nakwa nke dabara n'ozi ha deturu nye n'ọchịchị etiti n'abalị 15 n'ime ọnwa asaa n'afọ 2023. Dr. Emeka Ọjị mgbe ọ nọrọ na-ekwupụtasị ihe ndị dị ha n'obi, ọ gara n'ihu kwuo na ọ bụ arịrịọ otu National Executive Committee NEC kwuru na ọ ga-adị mma ka ọchịchị etiti na gọọmenti steeti leba anya n'ihe gbasara imere otu NAD ihe bụ ọchịchị obi ha, ka ihe a ghara isite na ka m zụrụ okporoko n'ihu ahịa bawa ịkpa mmanụ n'ime ahịa. Ministri na-ahụ maka ọrụ etiela ebeo maka ndị oji akpa eli ozu zuru ihe ndị ejiri rụọ Second Niger Bridge bụ akwa ngafe nke abụọ nke Niger. Ha emeela ka ndị nchekwa mara maka nke ahụ. Ndị nchekwa amalitekwala kemgbe ịgagharị ebe ahụ bụ mgbe ha nụrụ ihe ahụ ya bụ akwa ngafe ahụ ka o mere mbụ gharakwa ime ọzọ. Injinia Marines bụ onye nnọchite anya akwa ngafe Niger nke abụọ ahụ bụ n'ọrụ ngo enyere mgbe ọ nọrọ na-agwa ndị akụkọ okwu. Ọ gwara ha n'ọchịchị ala anyị na-agba mbọ imezi ihe emezi maka na ihe meziri emezi bụ nwa mma ka a na-akpọ ya, ka a maragodi ebe mmiri siri baa na ya bụ opi ụgbọghọrọ bụ ndị omemme omenjọ gara aga na-evurisi ya bụ ihe ndị ahụ ejiri rụọ akwa ngafe ahụ. Otu ọ dị ugbu a anyị nọzi n'obodo Adamawa, aka na-akwa ụgbọ obodo Adamawa bụ Akụmado Umaru Fintiri etinyela iwu ka enwe ike nọrọ n'ime ụlọ n'obodo ahụ. Iwu a malitere na Sọnde bụ abalị 30 nke ọnwa asaa. Onye aka na-achị obodo Adamawa nyere iwu a dịka nsochi ndị oji akpa eli ozu bara n'isi ụlọ ọchịchị obodo Adamawa baa n'ime obodo ma baa na-awakpo ma ụlọ ma azụmahịa nakwa ihe onwunwe ndị ọzọ ndị mmadụ nwere. Onye Chief Press Secretary nyere aka na-achị obodo ahụ gara n'ihu kwuo o kwuru na agaghị enwe ngagharị n'obodo ahụ kama na ọ ga-abụ ndị nwere ọrụ pụrụ iche ma nwekwa ihe ngosi nke onwe onye na-egosi na ha bụ ndị kwesịrị ịgagharị agagharị bụ ndị a ga-ahapụ ka ha gagharịa n'ogbe ahụ, ma ọ bụghị ya ndị ọzọ nọrọ n'ime ụlọ. Anyị nọ na obodo Abịa ugbu a. Aka na-akwụ ụgbọ obodo Abịa bụ Alex Oti na-akpọku ndị obodo Abịa ka ha biko were idowe ogbocha kpọrọ mkpa mgbe niile maka na nke ahụ bụ otu ihe na-amasị ya karịsịa. Oti kwuru nke a mgbe ya na ndị otu Executive Council obodo Abịa nọrọ gara tụnyere na ime nzacha na mkpocha n'ụfọdụ ebe n'obodo Ụmụahịa, ma gbakwunye na nke a bụ iji mee ka ndị obodo Abịa mara na idowe ogbocha bụ ihe dị mkpa na ndụ mmadụ. Onye nnọchite anya aka na-achị obodo na ya bụ ihe ahụ bụ Chief of Staff Pastor Caleb Ajagba kwuru na Oti kwesịrị obi ụtọ pụrụ iche otu igwe mmadụ siri zapụta n'igwe bịa mee ka ugbe dị ọcha site n'ime nzacha na mkpocha ahụ, ma na-ekwu ka ha werekwa aka ha ji ka ha ghara ịkwụsị n'ụzọ. Igbo ndị ọma m ji eme ọnụ, ọ ka bụkwa n'ezinụlọ Rose 101.9 FM Aba ka ị ka na-eke ya bụ uju akụkọ a ka anyị gaa ṅụrụta obere mmiri anyị lagharị azụ anyị aga n'iru. Ndewono. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Ndewo maka ịka nọrọ ebe ahụ. Ugbu a ka iwe ya akụkọ ndị n'ime na mba ndị ọzọ gbapụ ya ọsọ. Ụlọ ọrụ nnọchiteanya mba France na Niger abụrụla ndị agbakpọrọ dịka imirikiti ime ndị mmadụ nọrọ n'ihu ụlọ ọrụ ahụ na-eme ngagharị iwe n'ogbe ahụ. Ozi gara n'ihu ime ka anyị mata na ndị a kwujuru n'ihu ụlọ ọrụ ahụ ma na-achọ ka ha bata n'ime ya bụ ụlọ ọrụ. Nke a sochiri mgbe mba Paris mara ọkwa nkwụsị ọrụ onye enyemaka nyere mba Niger dịka ndị ọrụ agha mba ahụ nwụchiri onye isi ala ha bụ Mohamed Bazoum. Ụfọdụ ndị a nọrọ na-eme ngagharị iwe n'ụlọ ọrụ nnọchiteanya mba France na mba Niger ma na-ekwuo n'olu okwu ha mba Russia birikweo Putin ị ga-ebi ogologo ndụ, mana ha sị mba France bụ nke ebuturu n'ala. Igbo
Igbo Igbo ebe a ka anyị ga-awụsa mana tupu anyị awụsa ụwa ka anyị jiri nganga laghachi n'isiokwu ndị ahụ bụ ndị eji eme n'akụkọ n'ehihie a. Na mbụ na mba emelekọ mmata na otu ECOWAS enyela ndị a ji onyeisi ala mba Niger iwu ka ha hapụ ya ngwa ngwa ma ọ bụghị ya ha eme ya n'ike. Ọchịala na-enyekwala iwu ka akwụsị ndị omemme omenjọ bụ ndị zuru akụrụngwa eji rụọ ya bụ akwa ngafe nke abụọ Niger. Otu jikọtara ndị ọrụ ha adịkwala njikere ịmalite mfanye aka n'ụkwụ na Wednesday. Ọ bụ otu a akọ ha anyị n'ọnụ taa n'aha Michael Oni onye depụtara ozi ya n'olu bekee, onye tụgharị ma gụpụtara gozi ya n'okwu Igbo bụ Nwaada Chidimma Nmeregini, mana sikịtakwawo na-eme elu mmaala mmiri mara ugo asara ugo ahụ n'agbanyeghị ọnọdụ ugo anaghị adị egbe mma aka dị onye mma ya were hiwe isi Igbo mụrụ nze m ọzọ ndewono.